anyị bịara ibuli ịdaga elu echeta besi ike anyị bịara ibuli ịdaga elu mena ndị egwu anyị bịara ibuli ịdaga elu echeta besi ike anyị bịara ibuli ịdaga elu nwanne otu onye anyị bịara ibuli ịdaga elu echeta besi ike anyị bịara ibuli ịdaga elu nwanne otu onye Ebe na-adịghị na-achị, ya dị mgbe ọgwụ mkpali na-eti
elemelu. Chukwu ebuli elemelu. Onye kere ụwa abalị elemelu. Chukwu abalị elemelu. Onye kere ụwa ebuli elemelu. Chineke ebuli elemelu. Chineke ebuli elemelu. Ihe ụwa dịworo m mma. Onye eze biri ikpe otu oluwa na otu our youth, I'm not going to get all the young room are in the Aquala.
Chukwu na-azara m ekpere
one. Obo one. Obo one. Obo one. Obo one. Obo. Ebe yi se mere mai. Awe be mai ni jure tuo. Eku yo de. Obo one yo. Kilo yo obo una do ya sala na be ku yo de. Pa do wa se. E mo le ku yo na de. Ọba gbaraga kwasị nyoma nọ n'ụzọ abịa ya. Ekwuru m ekwuzi nyoma nọ n'ụzọ abịa ya. Ije pụọla mgbe anyị nọ COVID-19. Anyị nọ COVID-19. Iwefudo ego gị na-enye, iwefudo ego gị na-akpa. Iwu ụmụ okorobịa, dịka onye ọbụla na-edunye ọnụ ya nọwụ COVID-19 chai. Chineke emela ya o ji wuru chi. Ihe ọma dị mma ya erukwe m aka. La machine on the 15th of August, we subscribe on the I can make this space if I got parking machine. On the 15th of August, in Friday, la Friday, le 15th.